Igbo ekele m ndị Igbo ibe m ụbọchị ma ọrụ unu mma. Ndị Igbo ibe m, o teela onye nwe imo bidoro tibe mkpu a gbasara ụmụ nwanne anyị ndị na-eje agba akwụna na Ghana. Otu ndị sụrụ oyibo si it has raged. Enwere two of our Igbo sisters nwụrụ na Kumasi. The other one dị ebe 19 years, while the other one ga-awa ebe 17 years. Ozu ha ka afụrụ, and a confirm na ọwụ ụmụazị be anyị ndị Igbo na-agba akwụna na Kumasi. Ihe gburu ndị a ka a na-ama ha. And o teela m bidoro chibe mkpu maka ụmụnne anyị ndị na-across West Africa ga-agba akwụna. Unu mana ndị agbata obi anyị kpọrọ anyị asị. Average Ghana man alike ha gụnwawo onye bịara abịa ya frozi bịa ebe ha bụ ịgba akwụna. So ọ dịra ha izi use onye be anyị for money rituals. But na ndị Igbo be anyị a na-anụ. Anyị mechala chigbe mkpu ebe ụmụnne anyị ndị ike Igbo nọ na Semeboda. Mgbe ole hụrụ nwata nwaanyị dị under age na-agafe that road, jideni ya, send ya back to Nigeria. Some of them ga-apụta ha atụ ashị na ha gaje school. Some of them ga-apụta ha sentence ha bịa arụ ọrụ. So it's a kind of complicated. Enwe ndị ka a ga-abada asị na ntinye ịhụkwa ofu onye shiga na akpọba my junior sister. She's coming to work in my restaurant. She's coming to help me and work. At the end of the day, ya ọrụ na nwakwụla ka ụmụazị a na-eji aga agba. Benin, Togo, Ghana, even ha banyere Biama na Mali, Biama na Senegal, ụmụazị be anyị under age. So because video onye nwe imo na-eme dị very very important. Enweghị every year a na-anị anụ like 10-15 ụmụazị Igbo gbaga akwụna na Ghana nwụrụ. So this is not okay. Ọ ụmụnne ndị mmadụ nwụga here, and some of them their parents aga ama na ụmụ ha nwụrụ. So yesterday ka me na one of my follower na-ekwu ka yesterday ọsị na onyi na ihe gbasara ụmụazị na-aga agba akwụna na-agba ya anya mmiri. Isi ya yes, enweghị onye nwe onye Igbo na-adị happy ịpụta hụ nga onye mba ọzọ na-akpọrọ nwaanyị be anyị edoru n'ọnụ na ọ na-agba akwụna. Ọ the worst thing na-ewute anyị n'obodo Igbo. Ịfụ nwaanyị Igbo bụ unu. Ọ dị ka otu anyị nọ n'ala Igbo, ofu onye Awụsa eshi mezamfara bịa kpọrọ nwanne gị nwaanyị na-edoru, ọ na-agbawa obi. Ma ya fọrọzie nwanne gị nwaanyị jeziri ndị na-akpụ na anago gbogburu ha n'ọgwụ akpụrụzie ụmụ nwaanyị be anyị na-eji ha use for ihe ọbụla ha eji ha use. Ọ bụrụ maka akpịrị ego, nsị biko ọ bụrụ na ị nwere nwanne nwaanyị ọ na nne gị nwaanyị gị hụ vidio ị ga-eti aka shayi bịa dọba ụmụ nwaanyị be anyị aka na ntị. Enweghị every year a na-anị enwe ụmụ nwaanyị be anyị na-anwụ na Benin, Togo, Mali, Ghana of result of ịgba ashawo. Biko ụmụ nwaanyị Igbo nwanne m, ebe West Africa ha awụdịghị ebe a na-eji aga agba akwụna, ụzọ adịghị ya. Those people na-agwa ajọ ọgwụ karịa anyị, and ọ na-awụ ụmụ nwaanyị be anyị ka ha ji arịkọrọ ọgwụ. Nwa 18 years 17 years ga ịgba akwụna ka ihe hụrụ in life. Why can't you bend down ya wụrụ akara gị bugharịba? Ichefuo na ịpụ ha na street ịgba akwụna, your life will never remain the same. Ọ bụrụ na egbu ha ga-egbu, your life, your destiny must ị ga-enwerịrị problem. So biko ụmụnne m ndị Igbo niile nọ ma na Ghana, ụmụ nwoke ndị Igbo niile na West Africa ha na-agba ha anya mmiri. Biko anyị na-arịọ ụmụnne anyị ndị ka Igbo nọ na Semeboda, biko unu emeziri ụmụ nwaanyị ụmụazị ndị ala wee cross Semeboda, because enwe onye ga-agwa ha efili na ọwụ ije ị ga-agbata akwụna gbata ego. No, ndị na-anwụ anwụ dị too much. Biko ọ bụrụ na ihe gbasara ndị Igbo na-emetụ gị n'obi, biko nweta vidio tinye aka shia ya, because enweghị every year a na-aga anụ story ụmụ nwaanyị 5-10 nwụrụ ọnwụ ụmụazị ndị ozu ha ga-eli ha di ya. Their parents nwere ike iche na ha dị ndụ, onye ma mgbe Chiamaka nwa m ga-alọta ịma na nwa gị anwụọla somewhere na ime Kumasi n'ime Ogbuasị ebe a na-agwa gị webe ị ga-agba hours before gị erute akara n'ime ọhịa, webe ndị be anyị ga-aga ezo na-agba akwụna. Ndị na-eme mining, ndị Ghana na-eme mining dị ka ndị Awụsa, ma ndị na-egwu ala ka ha si adị ụzọ ebe ndị be anyị ga-eji na-aga agbanye na akwụna eme ha ewere isi ha rekwụrụ ya. So biko vidio onye nwe imo na-eme emeghe m ya ka ọ dị too long, but ụmụnne anyị ndị na-arụ na Semeboda biko nyere na anyị aka. Ụmụnne anyị ndị anyị na-eluzu na result of ịgba ashawa na West Africa na-ewute anyị. Biko unu hụ hala ndị ọda eji a, jide na ha tinye ha na bọọsụ na-alaghachita Lagos, even say men ha arrest tinye ha n'ime, maka the pain is too much. Just imagine onye mụrụ ofu nwa nwaanyị abụọ, ofu ejebere jebe Ghana nwụọ, ovuru n'obi na nwa ya ga-alụ one day, ọma na-atịla nwa ya na dosbin. Ndị Ghana na-emere anyị ebere. So biko gwa m location isha watch onye nwe imo.
ọ bụrụ na ihe gbasara ihe ụmụ nwaanyị be anyị na-emetụ gị n'obi maka na enwere m ụmụnne ndị ka nwaanyị onwe ka o si adị ma ịnụ na obere nwa 17 years ji ịgba akwụla na West Africa nwụọ ndị a ga-eli ya dị ya ọ na-awụ ihe mwute. Gwa m lokeshọn ishe awọchị onye nwe imo tinye aka shia ya enwe onye nke gị manụ na semeboda tag that person si ya biko ngwa ọbụla ijeghere hụ nwaanyị isi ala Igbo krọsụga semeboda jideni ya bikos ụmụ nda eji a na-emechu anyị ihu ọ na-eme anyị anya mmiri na-agba anyị n'anya mgbe ị hụrụ onye obodo kpọrọ nwaanyị be anyị ọ na-agbawa obi ọ pụta ya were ekwe Nigerian woman dị ya natin Igbo people say I sleep with them ọ na-eme anya mmiri na-agba anyị bikos ọwụnụ our pride ọwụnụ ma anyị kwubo okwu anyị sị our ladies they are not cheap